ọkwụnụ hụrụ ọtụtụ ndị igwe na ụfọdụ ndị eze gụnyekwuoru ụfọdụ ndị PG. Nke bụ eziokwu bụ na ọtụtụ n'ime ha so na the major contributing factors na-emebi ala Igbo tata sọsọ maka ego. Igwe ọbụla maọbụ eze ọbụla enwero control over his subjects. Ema na onye ahụ adọrọ worthy to be on that throne. Oche ahụ abụrụ oche ụmụazị, ife abụ oche ndị ihe, oche ndị okenye. Igbo wee kwuo okwu sị na okenye ada nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrị. Ife niile m na-ada ajụ ese ebee ka ndị igwe nọ na ọtụtụ ndị igwe nọ taa bụ ndị igwe a na-achọbiri ego. Ndị igwe ndị ọchịchị ji eme futbọọlụ onye gbara onye nwanne ha. Ọ bụrụ maka gịnị? Maka ndị agha ebunye ụgbọala. Ha na-eme onwe ha objects of caricature before the politicians. It is a disgrace to that sacred stool, that throne. Ọkwa ifuru oche ahụ, oche a bụ oche ndị mmụọ ka ọ bụ. Mana ụnụ fọsịrị ka ụfọdụ ndị gọvanọs na ụfọdụ ndị aka ji akụ na-amazi aka ndị ya aka wee bunye ndị igwe ụgbọala. Ọhịa anyị nọ n'elu ya tata kpata na anyị na-eti mkpu dịka ọkụkọ na-eti na egbe eburu na nwa ya. Ọtụtụ n'ime ha nwere ife ha na-ekwu maka ya n'ife na-eme n'ala Igbo. Ọhịa ka ụfọdụ ndị ntorobịa ji wee betakwuo ha ego enụkata enu na-akpụrụ igwe nke a na-egbuo ya. Mana ọ bụrụ ife kwesịrị ekwesị maka ọ na-aka ndị mmụọ dị n'oche ahụ. Onye ka ibu imetụ igwe aka? Onye kwanụ ka igwe ma ọ bụ eze bụ ije rie ego rụrụ arụ? Mana ife anyị na-afụ tata, oge mgbe gboo gara aga, ndị igwe adịghị enwe satifiketi. Ndị igwe ọkwa ifere eze ada azụ eze azọ. Mana n'ezie tata, autonomous community, autonomous here and there, ndị politicians wee buruzie ogbe ọgụ azọkata ya akpọpụta ofu onye nye satifiketi. Ọ bụrụ n'igwe, ọ bụrụ n'eze. Aka ndị mmụọ wee pụọ n'oche a. Aka ndị mmụọ wee pụọ na traditional stool obodo anyị dịgasị n'ala Igbo. Ha wee na-erizi ego rụrụ arụ. Ha yirichazi akwa na-aga bụrụ sọ mma eyi ama na ugo mara mma na-eri awụ. Mbọsị bụrụ gboo, ndị igwe ekwesịrọ ịnọ. Ụfọdụ ndị ntorobịa nọ n'obodo anyị enwere ife ha na-arụ a na-eyigasị ndị be anyị egwu sị na ha na-eme ọgbọ na-eche agụ. Ọgbọ na-eche gịnị? Kedu agụ unu na-eche? Kedu agụ unu na-eche? Ndị na-achị efu wee na-awakpo ndị be anyị, na-awakpo ụmụ nwaanyị anyị n'ime ọfịa. Kedu agụ unu na-eche? Agwaghị ihe ejigoro ọgbọ na-eche agụ wee mebie n'ala Igbo. Agwaghị nsogbu, agwaghị ka esi were ya wee napụsịa ndị be anyị ego zuo ha ori anya ọcha. Ụfọdụ ka a na-anacha ego na-eteretena ha nwekwana nwakpọ na fon ọzọ. From ọgbọ na-eche agụ ịnụkwazie na-amara ibe elegharịa elesi mmadụ ịta ana ha jebezie kọtụ gbusiwe onwe ha gwọba ọgwụ dị na ya anya bụ isi dị na ya. Ego nwa na-afụrụ afụ. Onye ugwu fụ nwanne ya obi esie ya ike, mana onye Igbo fụ nwanne ya ụlọ mmiri anọbịa. Ikpe wee na-amazi eziokwu here and there. Ọtụtụ ikpe anyị fụrụ a na-ekpe tata, ana m agwa ụfọdụ ndị barristers, ụfọdụ ndị lawyers ha na ikpe a na-ekpe tata bụkwa n'obi ọjọọ. Ihe a na-ekpe ikpe a na 5 years, kpee ya 10 years, frustrate a particular set of people maka ego. Kedu ihe a ga-ekpegide ikpe a na-ekpekarịa ya 1 week, kpee ya 2-3 days, sọsọ maka adịghị ekwu eziokwu, sọsọ maka ajọ obi, sọsọ ihe nwanne mere ibe ya, enyi mere enyi ya. Ị na-ekpe ikpe a na 2 years, kpee ya 3 years, kpee ya 5 years. Onwe onye unu na-akọnsọlt na ana ndị mmụọ, onwe onye kwesịrị ịbịa gba aka ebe nọ na koma. Eziokwu na-akwụ ọtọ mana okwu asị na-agba ngọ. Achọ ka ikpe a na bie na 24 hours o ya ebi. Nwa okorobịa ibe gị je kpata ego, taa afụfụ, kpata ego wee batazie na be nna ka ọ lụzie ụlọ, ka o weta mmepe obodo, ka ọ rụọ factory, anaba ego development tupu awa ana $500,000, $1 million. Ọ na-ewetara ya ịma na ya awa ana, ọ bụrụ na awa ha na ya wenu. Emere foundation na ana anyị eme ya n'elu. Ewetachazie ego a, kedu ife anyị eji eme? Ụfọdụ ewere ya ṅụọ mkpụrụ mmiri, ụfọdụ ewere ya chụọ nwaanyị, ewere ya gbaa bet, ụfọdụ ewere ya gwọrọ ọgwụ wee na-akpa ike n'obodo. Ndị igwe nọdịcha ụdị ha na-eme. Kama ụfọdụ ndị ntorobịa ya eje gbaa mbọ ka ibe ha
maka onye ike ọgụ adịrọ na-ebu okpiri, onye ike ịchụ ego adịrọ onye nwe na-eji agwọ ọgwụ ego, onye anụ efi erutu ha onye ya mamịrị ma ọ ganye ya aja. Negodunu ka anyị si na-ebi ndụ carnivorous animals wee ka anyị mma, anụ ndọgbu bigasị n'ime ọfịa. Maka eme afụ ebe agụ na-eri agụ, eme afụ ebe enyi na-eri enyi, eme afụ ebe krokodil na-eri krokodil, afụ ka agwọ na-ene agwọ, eme a na-arụ eme. Naturally, mmadụ ekwesịrị ime ibe ya ife ọjọọ. Naturally, onye ọcha, onye ugwu, onye ofe mmanụ, mmadụ ekwesịrị onye ọ na-nwee conscience na-atụ egwu Chineke. Mana nke a bụ onye Igbo ruo o megide onye Igbo ibe ya, dewe ahụ na ọ dị smart. Ọ bụrụ na obodo chi na-ego development levy, ọ dị mma, ọ ihe magburu onwe ya, mana anyị eme ya ka ọ ya adị ntị mma. Anyị eme ya ka anyị ebi nwanne anyị ma ọ bụ ụmụnne anyị ndị si obodo oyibo ma ndị nọ n'obodo a chọrọ iweta mmepe obodo. Onye nọ n'obodo ndị ofe mmanụ chọrọ ịrụ indọstrị, chọrọ ịrụ personal house, ebie nye ọma nabata ya. O jee n'ọfịs ndị obodo jee kwuo development levy, obodo eweli ya rụọ ọrụ ụwa ahụ ya n'anya. Ọ ka esi eme ya. Ka ụmụnne gị wacha ọfịa 7 gwuo mmiri 7 wee taa afụfụ were ego nata, si na mba wee nata, obi ofu ewere ya chebiri ya. Ife ebe a na-akpọ nnukwuru ndụ ego. It is quite unfortunate. It is discouraging. Onye nwerozi hope n'ụwa nyacharụ ndị nwere hope, maka olileanya bụ na Chineke ka ọ dị. Ọ na-abụ onye nwere obi eji eti mmọnwụ ọ sị na fada mara iwu. Ife na-emebi n'obodo ụmụnne m. Otu a ka ọ dị keesi ndị ọga na ụmụbọyị. Ngwụnụ keesi ndị ọga na ụmụbọyị ji n'aka. Ọtụtụ ụmụbọyị na-akwado ije arụsị, ma ndị 10 years no settlement. Eziokwu na ụfọdụ adịghị emeti ya, mana ọtụtụ ụmụazị agbawa ha aka ịfụ na nsogbu ka ya dị n'ọdịnihu, ma ọ gaghị edu ha nwa bọyị ụlọ. Ogo nna ori ka o zuru, anyị ama ka anyị esi wee mee. Ama m ọtụtụ n'ime ha na-ebigheri aka, na-etinye aka n'ife ọjọọ. Ụfọdụ na-agwa m na ha ya eje arụsị, na-akpọ m n'ekwentị na-ekpesara m. Ị na-ajụzi onwe gị, kedu emebe ife abọyị nacha ọ nawa gị anawa? Ịgba bọyị a so n'ife merụ ndị Igbo ebere ife anyị bụ tata. Akpọrọ ife mkpọrọ ya bụ Igbo varsity. Otu esi nwee university akpọrọ ya Igbo varsity, maka ọtụtụ ndị ọgaranya na ikem eji wee gbarụ ndị Igbo. Gị na ha na-akpa nkata ọsị gị mgbe m gbarụ bọyị, ma ị nọ sị ma ibe eto Chika sị mention them mgbe m gbarụ bọyị. Onye mere Igbo ji wee bụrụ ife ha bụ taa, onye duoro odu ibe ya, onye akpọrọ ọkpọrọ ibe ya. Otu a ka ọ dị mgbe gboo gara aga. Mana tata ejighị ego ọbara nara nwa bọyị akara aka, agbabụ ya aka n'ikpeazụ. Ụfọdụ ụmụ bọyị adịghị eme egwu na nzu, mana metụrụ ka esi wee weni aka. Ife ndị a ya bụ na-emecha n'ala Igbo. Ị na-ajụzi ndị ọchịchị nọ n'obodo anyị kedu ife ha na-arụ? Ekwesịrị ideclare state of emergency na so many communities and villages, maka from ife oche ha na-arụ. Mana enwe ego a na-eweta n'aka ndị gọọmenti n'obodo, no accountability. Ife a ka a na-etiri igwe, onye ka a na-etiri eze. Neka ndị be dị ka exhibit all over the world. A na-asọ anyị asọ ka ya ebu kịtịkpa. Ụfọdụ ụmụnne anyị na-arụ na health care centers, ndị health care givers wee na-ajụ m na ịfụ ka esi asọ ha asọ. Racism. Kama ha ya emetụkwa nwa onye ọcha na-arịa ahụ maọbụ onye ọcha na-arịa ahụ, ọkama na ha nwụrụ n'ọrịa. A na-akpa ya oke ka ya bụ ndị ekpenta all over the world. Ọ bụrụ na be anyị dị mma, ụmụnna ya dị agabiga, ha ji anya ọma wee pụ. Maka ndị na-abịa esi obodo oyibo weta ego rie, ha ji anya ọma wee pụ. No place like home. Ha eji na anya ọma wee pụọ. Ọrụchazie na mọchụarị, sacha ozu ahụ, sacha toilet, rụọ na home of imbecile. Wapụcha ndị okenye pampers, old people's home. O zitere gị ego iniobi rie ego ahụ. Na-eke ụchụ gbachara so many people n'ala Igbo. Maka ụmụnna nwezu akụ ilo na-asị ya na ọ bụrụ na onye ga-ego iwelu nke ruru gị welu nke ya rụọ ọrụ ife ya arụ ya. Mana ewere anya ukwu na ekwuru irie nke gị rie nke onye ahụ. Ewerekwa ọkwa nya na-ese okwu. Ife nji na-ekwu ife anọ common syndrome, ọzọ ife abụ okwu akpụ n'ọnụ. Onye eme ahọkwuru ahụ. Ụfọdụ dọna na debe ha na ha na-achị obodo, ndị PG na-eke esi wee gba mgbe mkpụrụ mmiri pụta. Etika aka ọnụ. Ife apịara awọ ka apịara mbala, isi ụmụazị jụnata oyi.
ka ebe ndị PG nọ, kedu ebe a na-enwe conference, ka ebe a na-enwe meeting, ka ebe ndị igwe na-enwe conference maka ọgwụ ụmụazị na-agwagasị, maka nta a na-atọ. Na-ekwuo ndị Nije ka afọrọ ụbọchị a jidere nwaanyị onye Igbo debe ya n'ime ọfịa ọnwa 6. Ọ ndị nche nwudere ya n'ala Igbo ọnwa 6, were ya na-emere ifesa ọha n'ime ọfịa. Nije ofu izu ụka gaa onwe ọ ka esi wee nụ ṅara ha. Izu ụka na-abụ ofu ọnwa na-abụ 3, 4, 5, 6 na ka nwaanyị dị. Chineke meelụ mmadụ ebere. Ada ekwuzi ọtụtụ ụmụazị ya egbugasịrị egbu na so many states na ala Igbo ebe a. Iruo na so many mortuaries for unidentified corpses. Ama m na ụfọdụ anyị ejighị ya wee mee experiment mmụọ medical doctors. Maka efe eji ụfọdụ ozu enwere ndị bịa kele emụrụ ya. Ị na-agwa m na spirit ụmụazị amadị na-enye nsogbu, ọkacha ndị aka ha dị ọcha. Nee ka gọvanọ ndị ugwu si eso ndị ntorobịa ha na ire niile ha na-eme, bọmbụ niile ha na-atụ, ndụ niile ha na-ewest. Oge niile arapụtara ọgwa ha nwabụ ụzọ wee nweta ya. Ndị ọchịchị abakwuru ha n'ime ọfịa. Ada m akwado n'ọka eso na-asobe ndị na-eme ife ọjọọ, mana ife na-akọwa bụ ọ bụrụ onye nwa ya fuoro ụzọ ọtụtụrụ egbe je gbagbuo ya n'ime ọfịa ebe ọ nọ. Nwa gị baa n'ọfịa ị mara ka ya esi wee kpọpụta ya n'ụzọ. Onwe ndị na-eme ife a for the first time, onwe ndị na-efu ụzọ a ha akabere obi ha bụbara hardened criminals. Nye ka ndị ọcha ji nweta correctional center, rehabilitation center. Ụfọdụ ife a ṅụrụ aṅụ ka ha ji wee tie isi n'ụdị ife a na-agba shooter site, ọ bụrụ side ya mana eruzie na mgbago ebe ni abakwuru ha n'ọfịa, anaghị erikọ na-aṅụkọ na-ese ndị picture. O nwere oso nwere ọnụ ebe a? Mba. Emechaa akọ ya n'akọ anyị eketacha ya. Na-eke ejizi Igbo bụ Igbo were eme ife akaja. Ndị anyị ka mma na-akọzi anyị ọnụ, ndị anyị ka jide ego na-akọzi anyị ọnụ. Anyị na-adịzi ka ọnụ akọrọ anyị. It is very bad. Ọ dị njọ. Ife nna ya Chineke bụ akwa anyị na-ebe metụkwa ya n'obi. The